Ụmụaka onye nze nọ ebe na-eme ibe. Hey, one love. One love, my people. Ka unu mele ụmụ onye nze. Ụmụ onye nze ọkwa nna akpọ unu. Ka ihe unu na-eme ụmụaka. Cookie. Ya meat pie. Na meat pie. Nekwe n'anya. Unu kpọkọrọ onwe unu wee na-eme ụmụ ihe ndị a gasị. Ụmụazị dukwa egwu. Ya bụ mụ jee nọrọ ala unu shiti unu bufute ọ ihe unu mini. Ya na mmụta ezigbo ụmụaka na-eje ozi maala iwe. Unu bụkwa ezigbo ụmụaka maala iwe o. Dịkwa ka ụmụaka si wee mee onwe fa organize wee wetacha ihe dị iche iche. Ụmụazị a bụkwa industrialist. Adobe. Adobe ka ihe gbaziri n'anya Adanna. O nwere ihe dịka ọnwa dochiri n'anya. Ịmado iwe na ya. Isi n'oge ire na-abọ ka unu na-eme. Meat pie na cookie. Unu jisikwa ike, unu na-emekwa ọfụma o ka anyị si wee fụkwa unu. Unu na-eme ezigbote ọfụma kara aka. Unu emekwa m sọpụrụ anya azụ. Unu emekwa m sọpụrụ anya azụ. Anọkwa m na-alalụ ụla. Amadị m na unu nọ na-eshi iwe ebe. Kedu ụdị iwe bụ iwe? Unu ma onwe unu organize wee na-eshi ihe ndị a niile. Ihe atụkwa m n'anya ahụ. Ka na-enenekwe n'ụwa bịakwa nkilie. Adobe. And I use meat pie during my cookies. No, actually no, I use them. Oke nwa ọ bụ nri ndị Igbo ka unu na-eshiri ka nri ndị Bekee. Agịdịgba nwa ka nri ihe unu na-eshiri. I na-eshi meat pie ya na cookie. Mana ọ bụ nri ndị Igbo. Mba, mana anọkatakwa esie nri foreign ọkụ ya. Anya yara na-atọ na-esi so nri ndị Igbo. Anọkatakwa na-atụ nwa anya mee ya ọgwa. Mee ya egwu ọgwara ọgwa. Adaobi bụ the chief. Adaobi bụ the chief of the. Onye na-eyichekwa nekwe n'anya. Ọ dịkwa unu kpara unu yiche white. Unu yiche white. The chef. Chili kufte mo. Continue. But in you obi naka. Yay! Now walk again. Nga kita anya video tiere ibe. Any video tiere for Yay! Battle. Nga go kaka ina. Nekwa ihe izili Chidike makwa ma ọ na-emetekwa ya. Ọ na-emetie. Nga mix. Adaobi bụ the chief cook. Nekwe n'anya ọ na-control. Ọ na-control ebe niile. Akwa ebe niile. Unu tizie unu na-eme ya ka unu na-egwuli egwu nke unu na-eme ụmụaka onye nze. Anyị na-abịa ebe na-abụ. Mkpali amụ. Unu na-akpali amụ. N'aka m. Unu na-echizikwa ndị ka unu baa mkpali amụ. Adaobi nekwe ebe anya ọ bụkwa na ba amara eme igwakọba mebe ọfụma. Maka wee ebidogokwe ụmụ boys ebidogokwe ofu achịchị. Wee ebidogokwe ofu achịchị mmadụ ya mara ama. Papa ị na-eje n'oven. Adaobi siri anya gbe ya weta iwe n'oven. Ụmụazị gị na-eme ọfụma na-eje ozi.
biko mma ejebekwe n'elu ọzọ ya bụ unu chichekwe unu kpọkwa m o ka m bịata mma ebido gbogobekwe elu ọzọ mma ebido gbogobekwe wee jekwe na oke nwa ihe eme n'ọfụma na na-ege na-ada obi ntị unu mekwa ọfụma unu mee ọfụma maka anụ ọkwa m anụrọ m ana m apụzikwa unu mechi unu kpọzie m ka m jee ka mụ na dadi na-akarị ụka ka m jebekwe ka mụ na dadi anyị jee na-akarị ụka anyị amụtagokwe nwa toro eto onye mụta ụmụaka ya sụọlụfe Igbo kụzielụfa nri ndị Igbo Chineke wow ọ gịnị na-eme nna ndị be anyị biko nụ nyenụ fa double thumb up ka emesịanụ